Afam bụ Uchenna Mong. Abụ onye Anambra State. Mana a na-anụ m na Abia State. Afa di m bụ Wilfred Mong. So ana m arụ ọrụ na n'ụlọ ọrụ na-emepụta ihe ihe eji ebi n'ụlọ, nke eji asa eze ma nke eji eri nri. So alụmdi na nwunye m nọ na ya agbago afọ 4 na afọ 4 na ọnwa 4, and anyị mụtakwa na ofu nwa nwoke ga-eme afọ na 2 next month na nwa na-abịa. Afam bụ Wilfred Mong. Abụ m onye Igbo, of course, ịnụgo n'asụsụ Igbo, and abụ m onye Abia State, Ọhafia to be specific, and alụgo m nwunye. Enwere m ofu nwa. Afa nwunye m bụ Didiamaka Uchenna Mong. O rugo afọ 4, ọ fọrọ obere ka ọ afọ 5 anyị nụgo. So izu na-aga ọfụma, mmekọrịta ndị di na nwunye na-aga ọfụma, and ka ekwu nke a n'Igbo na awụ m onye nta akụkọ, so anyị bụ ndị ekwurekwu. Ana m arụ ọrụ na redio, so that's it. Ebe mụ na di m si malụ bụ oge anyị nọ mahadum, University of Nigeria Nsụka. Anọ m na klaasị nke mbụ, ya nọ na nke 2. So since oge ahụ kwanụ mụ na ya agbabụkwa n'oyi, mana mgbe anyị nọ na skuul anyị adịkwa deti, ihe ndị oyibo na-akpọ deti. I just bụ oyi, ịmago na ifo anyị ekene. Anyị mechakwa na skuul, anyị apụta mee NYSC. So but n'oge niile ha ọkwa mụnwa ga-anọkwa na mkpọ nna akpọkwana ya ka ị mere send kwanye ya text message, ọmụnwa na keep in touch. So mana mgbe anyị mechakwazi NYSC, ya nwa na nwezi onye anya na-abọ na anyị, mụnwa nwezi onye na-abọ na anyị. So anyị nwa wee bido wee yibazia yikwanụ for afọ 4 before wee sizie m ka nnu bịa. O tegokwa m na ya mago. It goes back to, let's say, 17 years ka m na ya mago. N'oge anyị n'ụlọ akwụkwọ, that's nke university. Anọ m 2nd year, izu nke 2, ya nwa ọ nọ nke izi. So oge ahụ ka m na ya hụ, but onweghị ha nọ na-eme ịma nọ n'ụlọ hello hi kind of ozi. Oge anyị gosiri akwụkwọ wee mesịa NYSC, mgbe ahụ ka nna ya bidoziri wee mekọtazie ụmụ ihe nwoke, na that's dating. So I dated for like 4 years before I wezie wee lụọ wee họzie di na nwunye. So between oge anyị lụrụ di na nwunye ruo ugbu a 4 years plus almost 5 years. Ihe m fụrụ n'anya karịsịa n'ebe ọ nọ bụ apart from mkpụrụ ihu ya because ị na-efu onwe mkpụrụ ihu, especially imi bụ na o nwere obi umeala, and ọ bụ onye ndidi. Ọ bụ na ndidi bụ afa mmadụ, afa ya ka bụ Wilfred. Onwe ka ndidi, and mụnwa bụ onye isi na-acha ọkụ mgbe niile. So ọ ya nwere ọsụ mmiri na-eru and ọ na-akwanyere mmadụ ugwu, ma igbo okenye ma igbo obere nwa, ọ na-akwanyere mmadụ ugwu very well. So ya ka njin, then ọ na-akwado m ihe ọbụla nsị na nchọrọ ime, especially n'ịgba mbọ na nchọrọ ịrụ ụdị ọrụ dị otu a. Ọ na-akwado m because ama m na right from time abụghị m onye ga-abụ m nnụcha dị nọ n'ụlọ na-eche ka mmadụ na-enye m ego. So ezumnuche m niile ọ na-akwado m nke ọma. Ihe like na ya erikakwa, amazi m nke ka ibe ya, but ọ dị very caring, of course. Ama mmadụ niile ga-asị nwunye niile kwesịrị, mba, ọ dị very caring. Imagine oge tete n'isi ụtụtụ dịka ebe 4 AM wee sie nri, wee nye m nri m ga-eji wee gaa ọrụ, ma nke ụtụtụ ma nke ehihie, nnata nke abalị, nrie nke abalị. So ọwụ ọtụtụ ụmụ nwaanyị niile ga-emenwu ụmụ ihe ndị ahụ, especially nwaanyị na-arụkwa ọrụ dịka gị. So
o mechakwa nke ahụ letakwa nwa anya nwa emebedi izu abụọ omego maybe afọ abụọ omego ọ fọrọ obere 1 year 11 months now. So yes, ọ dịghị easy ineta nwa anya and all that. So I like a lot of things about her. Ji na nri ọ like ka ji na akwa eghere eghe. Ya color toothbrush all white na blue ya. Ihe change go nwa abịago onwe oge o buru onwe oge ọ gbadago ihe change maybe 18 maybe ka onye bụ ụzọ wee mịọ ọnụ mụa nọ awụrụ m nwoke kwesịrị na-ebu ụzọ eme udoke ihe ọmụa chi ịga holiday ọwụ na Naịjirịa amụ m na Naịjirịa nọ nke ihe m ga-anọkwa na Naịjirịa na-emekwa holiday ọ na abroad nọ nwe ihe m na-eme ebe a nọ. Okay, ikwuchala ihe niile kekwana ihe m ga-ekwu, but ka m kwuo nke ezigbo eziokwu. Daalụ, because ama m na ọ dịkwa n'izi. I mean, Nigeria anyị nọ ya, stress ka nkụ still ị na-enete m anya ọfụma. Ọwụ dị sọ mụa ịbụ mma nwaanyị nke nwoke ị na-enete ya anya ọfụma, na-etetekwa n'oge, na-make sure na ị na-eriju afọ. Yes, so ị na-agba ezigbo mbọ. Thank you so much. And can say na since ịmụsị nwa, yet my perception about ụmụ nwanyị change gokwa, and o mekwa m ka m wee fụ gị n'anya karịa ego mbụ. Ekwusigo m. Anyway, daalụ.